Orúkọ mpụmpụ na ọnụ onugbu ewu. Chikwa nri mgbe m na-apụta n'owu. Chikwa nri nnukwu ya kwuru. Na-akpọkwa m ka anaghị ekwe m ike. Hello? Igweto. Igweto mụ na-emele ote ndị USA mere. Unu na snow a na-ada. Anyị nọ na winters. Nigeria anyị nọ na winters ya wụ mkpemọkụ ebe niile na ọkụ ote na-enwu vi. I know. O snow dagaghị n'ahụ ka ọ daa. Ikweto. Hey, nice to hear your voice. So my heart is under gladness mgbe m nụrụ olu m. Ndidi nwunye m kwenye n'otori your baby girl, your wives. Oh, ụmụaka gị. To God into glory. Ekele dịrị Chineke. Onye anyị na-ayọ Chineke ogologo ndụ na ahụ isi ike. Ya meghewere anyị ụzọ. Agaje m ebe eburule m nkwa. I was under my wheelbarrow ka m ga-butesia nkwa eburule m n'ime ọrụ. Onye? Chief Sir S.O. Anabara onye. Nke uncle gono. Ke nwụrụ ka mgbe tetete. Ha gịnị megere? Ụmụ ya chọrọ imere memoriam service. O tele nwoke ma nwụrụ. Ha 11 years. Memorial. Otomagbalo. Hey. Aya unu British abala German. Nwa ya nwaanyị kwanele ahụ ya Chief Mrs. Meg Anabara onye Chibuzo. Nwaanyị ka ibie ke nwa na America. Nwaanyị ikuwe. Nkwa niile o kwere meshiwe nna ha nwụrụ. Ịma that under the mpa ha nwụrụ. Akwa mbere n'uhu mpa ha 11 years ago. Ebe. So saa onye gburugo. Hey! Akwa mbere for saa mbele saa akwa. Bere SO akwa. Bere chief akwa. Ụmụ ya niile he nwere kesịrị m. Sorry nkate. Agbam penas. Look under beyond my look. Mbecha akwa niile ma wotu kobo nwere onye sị akwa ụda ebie n'efu. Onye ọ na-agaji ibe akwa nka mmadụ n'ụlọ aịda na ibetere eri ma ọ ga ibete mma ma ọ ga ibete ego ganga ụlọ mmanụ nwụrụ gba ya na-akwụ. May his soul rest in peace. Soul rest in peace. S.O. Anabara onye oke mmadụ onye ukwu. Ọnwụ iri eleshi. Ọnwụ asọ ọnwụ ma ihe ọnwụ adịghị egbu nwoke because asị nwoke mere ndụ gba by now onye gwụla akpọrọ m ga abịa. Mana ekele dịrị Chineke ebe ọ mụtara ụmụ. Ọ mụtara representative ya wụ ụmụ ndị ga-anọchi anya ya wụ representative. Ụmụ ya chere mma nwoke ke dọkịta ga-elokwa elu. Nyekuwe mara mma nwa mgbịrịgbịrị iri ojii ebe ọ na ogbenye anya emeji anya ote ka ndị ọtọps. Nke barista kwa nke ọka ikpe olochekwa. Adịke nwa ya nke njin nwa ya nwoke ke naanị njin. Injinia biko nwere eke m injinia. Adịghị ihe nwoke me na-amụ ụfọdụ. Ihe niile bụ prọfeshọn nọ n'ime Nigeria na-aga agụ n'akwụkwọ ọ mụchara ya sọsọ onye oshinwu ihe mmụọ na-amụdụ ihe niile ọ na-amụ n'ụwa Chief S.O. ya oke ugwu. Aga m abịa ya sikwana m agha akwa 30th of December 2019 30th na lekwe m bụ ise m ga-abịa onye ga-abịa ebe ị na-anọdụ Nigeria mbụ ikweta enyi m nwoke. I will go there nochi anya gị ya mụ representative ogo. Aga m abịa gwa nwaanyị ka ibie sị ya na m si ya nkwa o kwere m kamgbe esisọ ọ ga-enye m ego $. Ya sendọla m ya ga-enye m ya gbachie enye m ya na naira nje aka m ree agadi m eri ya na kalubi. Anụgwere m ihe ọ na-emechi ndị mmadụ enye ha ọkpụrụkpụ ego. Let her send my money under my own money. Ya nye m nke m n'aka ihe ọ pụtara. Onwu na-eke m nsogbu anọrọ ọkwa na abọ Mbise ebe ka Igweto
anọ m ngụwa na nga ọnụ mgbe ka aga m aga iletere gị mmadụ nụkwa ngọrọ m letere gị your mother si ya your mother your son unto send me ya bịa look unto you ya m bịa letere m ihe m ga-agwa mmadụ na m gara ngwanụ thank you for the informant thank you for the informant you have informanted me so well ebe ụmụ ya niile ga-elo I was there aga m anọ there Ikweto, we don't miss you. I miss Oleg na Nigeria. We don't miss you. Where west? We one girl na do a second ball na mamu ya na Bongo Square. That girl, me go no so. Okay. And whenever you remember boom there na notebook. Yeah, send the regular to notebook through phone messages. I got no day on the 30th. Nanke Chief S.O. Anabaronye. Hey! 30th. Papa Miss. Lolo, chirekwem. Why you be a chirekwemo? Why you be a chirekwemo? Thank you. Sorry. Okay. Uncle Igweto. Who are you never forget around ziga no more. You don't want that booty. Or the crew, the old password, the man who read it. Then when it's a question, you will not put the low, one got you, one brown. That's it, I got Gambi, so.